Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nọrọ unu hụkwerechi ọ nwanne ọnụ nwa mba nnọọ awụchasịala m eye ụmụnne m na-anụkwa ụwa ọma Chineke kere were mmadụ tinye n'ime sa anyị goro n'ime ụfọdụ awụ ekwensu nyere ibe ha. Ụmụnne m ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon si m nwa mba nnọọ mza ya sị m na m na-edele akụkọ enugbo ene were egbotowara ụmụnne na unu ga-enye enwe ihe unu hụtara n'ime na unu mee ka ya mara na enwere ihe ya ghara aka chi na agha ya ikiri nwa aka mba na eji ihe jie gụgba ya na ọ bụrụ na ya kwesịrị ijichi ihe ahụ ike na ụlọ gwe na ọkwa na ya kwesịrị ịhapụ ihe ahụ na ụlọ gwe ya gaa n'ihu sị m na mgbe ya dị 25 years old ka ya bara n'ime relationship with nwa okorobịa ya hụrụ mmasịrị ya ha abụọ masị onwe ha ha banye gaa n'ime enyi na ya dị afọ 25 ma ọkwanụ gị ikpe ọgụ afọ na 5 ka ya na nwa okorobịa nọ ntara nọ n'ime relationship ha yiga ya 3 years ga-emekweni ya afọ 28 28 years ya na ya abụọ nọkwa n'ime relationship ka nwoke nwekwaranụ ihe o bu n'aka ọrụ gị ụlọ n'ihi na o mega ezigbo biznes ya onwe ekwen ihe ya na-ere na ọwa agbalị ịkwa ụmụ nwaanyị na ọhịa na-achịgharị ya na-ere nwecha ndị ya na-aga supply ere nwe ndị ya na-aga eji ya ga buteghala ya gaa n'ọfisis ga-eji ha na ha ga-azụrịrị na ọ otu esi eme before ya bịa chọta shop kposazie nakwa agakwa kpọkwa ndị customers ya ndị a ọrụ ha na-anaghị ekwe ịpụta ya eburu gakwuru agakwuru ha emekiri their choices na ọ wote ya shi na-eme ke nwoke nọ ntara ya na ya ba ya la 3 years o nwekwara na ụlọ ọrụ ga oke dupe ọrụ ga na ebe ha bi n'ime city na oji bekee ime city ebe nọ ha bi na o tele ọrụ nwa n'ụlọ ahụ na-eti tọkwana ya mgbe ọ bịara bịa ruo otu ụbọchị ọgwa ya si ya biko na ya niditụrụ ego ya si ego ole ọ sị na ya nidiri $500,000 ya so jikwe na eme gịnị ya gwa ya ọgwa ya datịna na enwere ebe ya chọrọ enwe ihe ya chọrọ ịzụ na ihe gbasara ụlọ ya arụga na enwe ihe ya chọrọ ihe kwụfụ ụgwọ ebe ahụ ya kwụfụ ụgwọ na ọ ga-eme ya hapụ ahịa ahụ laa mgbe ya ga-akwọtọpụzi ụgwọ dama na echenji juore ya those things enwe ihe ya chọrọ ya kwụ ụgwọ ya elewe ahịa ahụ enwe ike tijuo na moto buru ya pụọ ya so oke ka ya transfer the money immediately ya wayara ya 550,000 ọgwa wes na ihe nwetara na 550 ya sie yes na ya were na ya ji ya support ya na ewere na mgbe ọbụla oji na onye ashia ya so oke na weta ya na ya abụọ shi mege ya kọọ 30 years n'ime relationship ya na ya abụọ 5 years ya na ya abụọ yirila na enwe ihe ọzọ na-eche na awụghị ụlọ ahụ ya enyekwere na ya aka after enyere 550 ya nwekwara ya mechakwara na-enyetụkwa ya ọ bụtara ya 100 ya enye ọ bụtara 200 ya enye ọ na-ewerekwa na-ekelekwana ya nọ ya ka emegidere nwanyị mba nnọọ na ke nwoke nọ ọma ihe na-azị okpu nna bụ enyi and ọ na-ehi ụra ya na ya abụọ nụrụ ha n'elu bed ọ na-arị ya ka the only way ya ga-eji rahụ ụra wụ ma ya gbakwara sokoriwo na ọ ga-aṅụ ọkwa na-agụbe not only that ọ naghị use withdrawal method mgbe niile ọkụ gacha mkpụrụ ya kọọ ya ọfụma kọọ ya ebe ọ kwesịrị ịkọ ya na ọ na-akụ ya mgbe niile o kiliki afọ ime mgbe niile ya kwa ishi ime mgbe niile ya aṅụghị na ọgwụ eji egbochi afọ ime ọ na-awazi isi eleghị everyday awụ ijikọ ọgwụ n'ọnụ mgbe niile ọ na-akụba every time ọ kpọọ ya ọ naghị ojighị ihe sokoriwo ụwa aṅụgarị ya sị nọ ka elewe na ọ bụrụ otu ochie ma wụrụ chukwu dere ya na ya bụ na ya likere the young man na ọwụta ka emegidere mgbe na ya kọrọ 30 years ọ bịa propose marriage so mgbe ya chọrọ ịhụ nne na nna ya ọ ga-eme introduce to ụmụnne last born ha just lechaa wayek mama ya alikeghị ya mama ya alikeghị ozodoghị ka ya ezo hide ya hide ọ likeghị ya nwanne ya nwoke ka etoro mmadụ abụọ toye eji even ka ahụ sef ọ naghị ekwe ya ekele o kweghị ya ekele that very day o shiri isi leruo anya n'ụkwụ ala banye n'ime ụlọ ya sị nọkwa ihe ga-arụ ya arụ ka ọ wụ na ha echeghebu ya echeghe ya ebipụta jụwa ka nwoke na ọ gwakwara ha na onye na ya kwụsịrị bịa agwasị na hapụghị na ọ bụ ụmụ na ọta na-eshem na ya lepụrụ ya letuo ha anya ya elepụkwara na ha anya mma ya emecha ihe niile o mere that day so nwụchaa mecha ihu nyanwụ mecha ivuru nri ivunu mmiri kurudu mmiri ka ige oke ige ha nọ nọjuru lawa after 1 week ọgwa ya datina ya esenderela mma ya na nwanne nwoke pakawasị mpa ha n'ozighị ya na ya esenderela mma ya na nwanne nwoke ka etoro ya ego ka ha nwee ike gada kpoo ndị obodo gada jie ha oji na ga-abịa na list ike ga-akwụ ụgwọ isi ya na ọ weta oshikporo ụmụnna ya abịa lụọ ya lụwakwara lụcha anya last born ha apụtakwala na secondary school o lele waya kepụta
na-achọzi ile jamb and di ya nke nwoke na ugbo mgbe na ọ lụọla ya na ya bụ ebirile dịka di na nwunye. Ọ bịa na-agwa ya sị na nwanne ya nwaanyị nụbie baiga skuul ugbo na ọ ga-agwa ya aka na ya ji eburu ụlọ a na-arụ n'ọkwa n'elu ya lụọ hakwala nwaanyị na ya ga-aleki ka onye tụrụ ya chance na ihe ba jamba ọ na-akọmplen gara ya nwa asị nwunye ya sị otu olele wa ya ka ọ wọla dot ma ole hụ jambụ dị isi na ọ ga-elekwe jambụ next wot of ọkwa na o lere jambụ daa ọ ga-amakwa ya na university by force na ọ ga-echekwa ntiri ya elegharịa na ọnwụ na ọ ga-enye ya advice ka o next ya ele jambụ hapụga nke dị sie di ya sị ọkwa na ihe ga-eme ugbu a ọ nụrụ nga mmiri fonu kpowa nwanne ya nwaanyị na ya ahụ kpọrọ n'abalị agwaghị ya na ọ chọrọ ịgba jambụ na aka eshichaghị ike na and enweghị nwanne ya ọzọ aka shiri ike na ọ baiga skuul ugbo na ọ ga-akwa ihe niile ga-akwa n'isi ya na ọ jọsọ lecha wee ka and ya onwe jọsọ lecha rụcha ụlọ ya and ya jọsọ lụọ nwaanyị na ihe ndị a niile na projekti eji ego mee na ọ hapụga jambụ ahụ according to ote nwunye si suggest ya dị mata na ya banyere dị idea di ya mmagburu ya etinye n'okwu onụntara na ọ ya nwa suggestara and ya nwa woze baiziri dị idea na ya hapụga jambụ ahụ next year ole jambụ ahụ na ote ka nwunye shiri ikwu ya na ya hụkwara na point o mekiri nwanne ya nwaanyị bewe gbowe na fon na ọ ya nwa mere nwanne nwoke jiri suspend ya jambụ ya chọrọ ile na ya biri set ya back na ya bata with problem bata with ya chọrọ ọganihu ya na tili ya lọcha na this family na-enweghị ya nọ ya na ya bageshi n'otu ụzọ aga na ya wụ onye ọjọọ na Chineke ga-akpụ ya ọkụ na tọnta ga-agbagbu ya na ya ga-anwụchu ya na-elese nọkwa nwa ya toro eto elu dịka mkparịwa ihe ka ozugbo kọlaendre nne di ya kpoo ha kwa again by then di ya na di ya emechana kọla di ya chiri ka moto pụwa ya nọ na asaga ihe ehichashiga ime ụlọ before kọlụ ka nwanne di ya na-abịa ka o gochara kparịcha ya ka dị surprise na-emeghechi anya na ntị ya ka ya mama ya nọchagakwa ihe this girl kwuga nwa ya toro eto kpọga iyi na-akparị ya n'ụdị ya for what nne di ya kpoo gwawazie na ya ga-ebika n'ụlọ a na ya agaghị ebika na ya Chineke ga-ama ya mmiri dotia ya takpochie ya laa ya n'iyi na Jehova ga-agba ya jụọ na ebe ya wepụtara ọnụ nye di advice na ọ zụkwala nwanne na skuul na nwanne nwaanyị ya gbakwala jambụ na ogbotowa ya n'ụlọ ogbotoro ngala ma na oge nwaanyị na-aga aga na ọgadi ya agadi ha amụta nwa ma ụfọdụ nwoke na-aga skuul nne di ya goge ya na ahụ bụ ebe nwaanyị gwara mmadụ ibe ya otukwu ya ele anya nne di ele ihe ga-eme ya gaghị abagwara na ya gaghị agogwara ya gwa eji na ọnwụ nsọpụrụ ogojuru chagbu tere ya mma gbanyụọ fonu ya mmiri fonu kpọwa di ya si na ya sọjestịrị ya something na oletu ochi gawa ịgwa nwanne ya nwaanyị kama ọ ga-agwa nwanne ya nwaanyị na ihe ewu mkpebi nke ya ọ gwawa ya na ya wa nwunye ya ekwuole na ya sọjestịrị na ya nwa baiziri dị idea na elekwa ihe nwanne ya nwaanyị kpere na-agwa ya kparị ya go igwu ogojiri gbe mama ya kpọọ hakwa ya gowekwa eke gocha ya si ya nwee ike ịtụ ime mefọsịkwa ka a na-edige skuul na ya deserve this type of harsh words di ya si ya hapụ ndị ahụ biko na ihe awụ problem ya na ilege ihe ka hika gwụ ya ọ ya ka ya filiri na mata na ọ ebe a ka ọ endere ya take in ha alụọla na di ya gwawe si na ihe anụnụ ya gwara nwanne ya nwaanyị na ọ extendkwara tụ ịmụ nwa ha na ihe ya ka dị na ọ naanị 30 years and ihe ya chọrọ ịmụ na ọwụ ụmụ atọ ọ wụrụ 3 girls fine ya wụrụ boys and the girls fine ya wụrụ girls and the boy fine ya wụrụkwanụ 3 boys fine na ka ọ bụla Chineke nyere ya gwere na ihe ya chọrọ ịmụ na ọwa atọ and otu ọ dị 30 years na ọ ka nwere time ịmụrụ ya ihe ọ bụla ya chọrọ ịmụ otu ya chọrọ ya na obi dị ịmụ nwa na ọ ga-eset otu ya back na enwezi much ego na ya n'aka na o nwee ndidi hapụ gị ịmụ nwa ahụ nụnụ ga-ewepụ ya n'esie ka ha mụnwa ya si die no n'ọkwa ma na otu egbo ya na ya abụọ nọ na ya na ya abụọ ga-echetali ugborole ya eshi n'ime mgbe ha na-ayị na ya na-aṅụ ọgwụ mgbochi afọ ime ka mmiri na ya eshigidere ime ike agwụ ya na ha alụọla the first pregnancy na-abịakwutekwa ha after ihe niile ala ha rụrụ ọsọkwa ya ga-ewepụ ya nwaanyị nọ na di lụrụla di na agaghị eji osisi akpụgbe na agụrụ agaghị egbu na ya ga-amụrịrị ya di ya si ya gwacha na to avoid ịpụta echi ugbu a si na ya na-agba n'ezi ọ na ya na-eme ka ya na-eme ka ọzọ ka ha cruise tụkwuo marriage ha na ọmụ ha ala nwa ugbu a n'isi nwa bịa mebiere ya mkpu n'ala ya n'oke ụlọ odan ka e prepare mind ya dị sure na ya lụọrụ nwaanyị ọtọ ọbụla ịmụ nwa menwere nwunye ya na ya abụọ nọrọ like that na onye ihe 1 year
ka ya ji feel to like a young boy na ya just lụọ nwaanyị ọ gịnị ka a na-akọ na ya gwachakwa let avoid mmadụ esi nwunye ṅụrụ ime hapụ ya pụọ nakwa ma ihe ya wụ ya nakwa ekwu oke ọka na onye kwujuru emechi ọnụ di ya ekwughị ihe nwaanyị mba na ihe a na-ekwu okwu ya afọ ime 3 months na ya nọ n'elu ya enyi nwoke di ya kpọọ ha kwa ya na fon gwa ya the same thing na nwa ya nọ there na ịmụ nwa wa agreement ọ na-awụ ihe nkwekọrịta dịka ha kwekọrịta lụọ na ya ekwekọrịta kwa mụọ nwa na ihe o ji chọọ ime di ya na ọ bịa na complain ga na enwe ihe nọ there na na-eme ya na ọ dị bụ emere nwe ihe nọ there ka e ekwekwe ka ekwekwe ka ekwucha na ya nọ ha adanne di ya kpọọ ha na fon na di ya gwaghị ya ihe wụ the problem mana di ya gwara na ya gwa na ya enupụkwarala isi na ọ gịnị wụ ihe mere nụ inupụ isi na enupụ isi ji apụtaga ya kọrọ adanne di ya adanne ya di ya so well na ahịa wa agreement di na nwaanyị ịmụ nwa na ọwa agreement dị n'etiti di na nwunye ekwucha gbanyọ fon ya gwana ya sị ngwa weta n'ego ka a ga-ewepụwana ebe ọ weta o siri chọọ ya di ya nọtụ ndị iweta ego o kwere ya gaa n'ụlọ ọgwụ nụrụ chere na reception ya ga-ekepụga nwa 3 months pụta before dọkịta ewepụ nwa ahụ dọkịta gwara di ya datna na ha ewepụla nwa na ihe awụ first issue and ha alụọla na ha ewepụla nwa na wumbu nwunye na ọ dị weak na ya ahụ ga-ahụ na owepụ nwa na ọ ga-adịchara ya izi ịtụrụ ime ọzọ di ya sị enweghị nọ dị na ewepụga di ya bịa gwawa ya na ihe ya gwara dọkịta bịa gwa ya ka ya convince ka e were hapụ nwa ahụ na ọ ga-awụ ọkụ ya emeghe ụkwụ nwa mba nnọọ adụrụ nwa 3 months dochia ya n'afọ dopụ ya ka ha aga nwanyị ya nọ ya kọntinu kwe ịṅụkwa ọgwụ mgbochi afọ ime na-aṅụkwa tie isi aṅụ ya ka mmiri mgbe niile ọrịga ya elu ọrịto mgbe niile just like that nwanyị ya akụrụ ọnụ mgbe ọ bịa gwazie so ngwa na ọnwa n'otu ochie baga ka ha hapụzie ya nwaanyị mba nnọọ by then ya emene 31 years and he decidezie na afọ ime bata amụọ ya afọ ime kwewe ha bịa emelu mala afọ ime agba emelu mala ịtụdị ime ya ọrụzi ka ya nwoke duzi ka ihe a na-agba n'elu okwute nga anọzi n'ịchọ nwa chọọ ha nwa for another 4 years ya kọọ 35 na-aga 36 nwaanyị mba nnọọ ya ebido gbagharịwa uwe onye na-achọ nwa here and there bido gbagharịwa ya ga ụlọ ọgwụ ana dọkịta ka ekwu ọzọ dọkịta ọzọ akọ another ka onye ka ele ka akọ the whole guy here professional gynecologist ni na onye bịa ka ọka ya ahụ ya ewu case study ihe eji akụziri ụmụaka ụmụ school young doctors akwụkwọ otu aka ya na-echi mgbe niile nke a na-eme ka ọ gakwa chọga nwa ya ahụhụ nwa nwaanyị mba na ya ahụhụ nwa ya ka ọ 38 years old di ya bịa gwa na ya chọrọ ịlụ nwaanyị ọzọ na ole anya na ya agbalịala ya jụọ dị eso gbalịa na ihe o tiri n'ime na ya abụọ na-ewu parents na ya na inwe nwa nke ekwuru si na ihe na ọ bụ nwa ya ọ na-ele anya na si ya na ya agbalịala walele o wetara ya nwankwere gị ụlọ ọgwụ kwa ụgwọ adọpụ ya nwanne ya n'afọ na ya agbalịala na ya echeghị nwaanyị aga ka ọ tụrụ ime nwaanyị agakwe ha atụ ime ka ọ nụdị gịnị di ya si na ọ na-agbakarị olu na ya na-agbakarị olu di ya si ya na-agbakarị olu na ya na-ala ka ịgụ ogologo akụkọ na ihe eji si ka ya gwa ya ka ọ hapụ ịnụ ya na ya chọrọ ịlụ nwaanyị ka abụọ ya gwa di ya so na ọ na-alụ nwaanyị ka abụọ kpọpụta ebe a di ya si n'onu na ọ wụrụ maka ebe a na duplex a na ọ ya na ya abụọ this duplex this house na ọ ya na ya abụọ nwe ya na ya ga-eme ki provision ebe second wife ga-anọ ya elege di ya bege gwa di ya si ngwa ka e ga-eme na adopt di ya si gịnị mee gịnị ọ kọtakwala datin again biko enweghị ya na-ekwu bege di ya sended ma ya bega akwa ọ chọghị ịma ma enwere otu esi efili gị ọ chọghị ịma the next thing ya nọrọ na di ya na ọ tọọla nwatakịrị ime ya chọghị ịmata the girl even though na ọ gwakwara ya ọgwụ ejinye the girl jinye picture gwa ya onye be the girl ụgwọ na nwatakịrị na ọ dịla ime na anaghị ime ihe nọ na isi ya mana mgbe ya mechara findings ya chọpụta na nwa that girl na-aga ịmụ na ọka abụọ ya na ọ mụbuole nwa before na ọ mụbuole ke mbụ nwoke ọ mụọna ka ahụ nwoke ka ọrịa ime na di eso na-aga ịlụ ya nwoke abụọ ya jụọ di esi na o wee single mother ka ọ na-aga ịlụ di eso onye gwara na nwa ahụ na ọ wee single mother maka mbụ ọ mụrụ maka abụọ na ugbo na ọwụ nwa ya jọzat ugbu a ka ya chọrọ ịgakwa ụgwọ isi ya jụọ di esi o na mgbe ọ gwara na ya chọrọ ịlụ nwaanyị ka abụọ na nwaanyị amụkwegwerere nwa already yes na ya chọghị imewa ya obi ọ bịa mee ka ọ bewe na ya chọziri ịlụ the girl na ka ọrụ ime igbo ka abụọ nwaanyị mba na ọrịa kala mepe ya daba ọkwa ọ na-ekwu ya n'ọnọdụ go to hell ịchọ ịnọ nọrọ ịchọ ịlịla ọ naghị ekwu di emere ya emotions ya ebere
oche chọọ ka ọ mara otu ya nwa ga-efili di ya sendụ ọ chọghị ịma ya gbanụ nkịtị ọ ga-alụọ the girl ga-rent kwara n'ụlọ otu o kwuru dịka o kwuru rentara ụlọ denwe ya the girl ebe ahụ ọ na-alụrutezi ụlọ ya ebirizi ebiri ebe ahụ until the girl mụọ ka abụọ nwoke making 2 boys that girl mụrụ di ya ugbu a na ọwụzi nwunye di ya ka abụọ ọ ya ka ha nọ a na-emekwe mgbe ọ mụrụ nwa ya ka abụọ ya sị ka ya ga-eleta rute ebe ahụ this girl agbachi ụzọ okwe ha agbagha ụzọ pụta ya kọga aka okwe ha pụta ya kụjuru aka lawa ọ ya ka ya nọ ụwa ya chega ụwa ya sị mba na ya chi ote gaa n'ihu na ya ga-anwụ na ya ga na-amụ amụ ya zụrụ azụrụ ya gwa di ya sị na ebe ọ hụ na ihe mere na otu o siri mee ka edenwe ya na o wete ihe ya hụrụ n'akara aka ya na o ji marriage mmata ya matara na olekwe ọnọdụ ya na ugbu a wụzi onye na-ebe akwa nwa na nwa niile ya n'afọ na eshivuchiri ya na ọwa ego ya ka eji ewege adoshi ya ọ na-akụ mkpụrụ ọ na-aga doshi ya ugbu a na ọ dọgị na-edoghị edorie ya ya wụzi onye na-ịtụ ime na arazi ahụ ọ ga-alụrụzie nke dị fertile ama ọ na-abụ o ji 2 boys now dị nwere onwe na ya achọghị ga-eme nwa adopt na ọ ga-edugeni ya nọrọ n'ọnọdụ n'ọwụ nna play nna to the girl na ya chọrọ ga-eme nwa nwaanyị adopt di ya sịrị ili na nsogbu na ọrụ nwa nwaanyị no problem na ebe chute otu echi ọlụrụ di no wahala na ya ga-eduru ya gaa na o weta di echi duru ya ga-eme nwa nwaanyị adopt nwa 8 months very pretty baby ya ga-eme ya adopt wute ego ekwe di ekweghị etige 1 naira ọgwa ya na ya agaghị eji ego etige ego n'ịzụ nwa ebe ya ga-atụlikwe nwaanyị ime na o jide ego chi ịzụ ya ga-etiri ya aka mee nwa adopt no problem ọkwa ihe ahụ o kwuru ihe o mere ego ahụ ya kwụrụ ụgwọ ya zụọ nwa anụ ntara ụbata nwa 8 months bido pịwa ya bido feel we like a mother diwa very happy nwatakịrị ndị very plumpy dị very sweet na-enye ya obi aṅụrị ya na-esendzi ebe di ya gaga na ebe ọ gazie obiri ka ọ nọrọ dị other house ọ mgbe o ji so ya olo mgbe o ji so o mechaa gwa sị kemgbe eji zụta nwa ya na-enwezi the time ya jụọ ya sị na ya elebeghị anya n'ihu enough na ya na-enwezi time ya na because ọhụhụ ya nga ekpochiri dị aka na-agba na-ebe akwa because ya na ọgwụ na ya like happiness ahụ ga n'ime ọwụ ya na-enwezi time ya na o ji ndị omi abụọ na ọkwa anya hụrụ n'ụlọ ọlụla nga before si ya na-eriri enyeghị ya nri na ọsa na akwa ya mbakwa ya na-take care of everything na-enwe ihe ọ nara enwere mgbe ya na-adịghị support even mgbe ya na ya na-alụbe ya dị supportive n'ụlọ na ugbo arụrụ ya nwe mgbe ya na-asọpọt gaghị ya na ụdị ya nwere ike na mgbe ọ mapụrụ gaga lụọ second wife o chere ya nwere otu o si fili kemgbe ugbo ya zụkwara na ọsị ya hapụga time ya ga-enye nwa ọhụrụ nyenwekwe na pawakwa ya tụchasịwa ya isi hichasịwa ya gbachawa ya otere na ihe ọ chọrọ ka ya mewe oshinishi leru anya n'ụkwala chirike moto pụọ na ya nọ nwa anụ ntara eme 1 year nwanne di ya kenu ntara a suspended jamb ya that year agbaghete the next year ya elewe ya kwa niile jamb mana ọ naghị pass ọ nụgide nnọọ kọwa aka n'ụlọ ebia visit ya emeghe ụzọ ilekwe ya sa na nwaanyị ọ gwara na ọ na-abịa ya so ya jụwa ese onye ka ọ na-akọwa akụkọ na ya gwara nwanne nwoke na ya bịaga n'ụlọ ya na enidiri visa iji bịa ebe a ya hụ na o bu ọgụ bịa pụọrọ ya n'ụzọ bata bukpe akpa ya na room dowe nwakpo na kitchen shaka shara efere kuru nri bịa balance ọ na dining bido eriwe eri akọ ngaji kparakata mkpata eme noise ya jụwa di ya si na nwanne nwaanyị na-abịa ọ gwakwanụghị ya di ya gwa sị gwa ya ka o nwee ike hichachi ụlọ ka ọ gwa ya ka ọ ga-eripenti ụlọ ka ọ gwa ya ka ọ ga were entourage ya chere na moto park ele ihe ya ga-eji agwakwana ya na nwanne nwaanyị na-abịa ya gba ya nkịtị this girl abịa olewe nwa anọ ntara ya eku lewe so ke nwa ọ gara ga zọ na nwa na ọ makwara mma sha na ọ makwara mma na ọ mara mma na ọzọkwa na ka ọ zụrụkwanụ ka eyiri ya kwa echi ugbo eto na-asị onye mụrụ nwa ya mụrụ nwoke ya mụrụ nwoke na nwoke na oyi nne na ibe na-awa ha ga-ịzụ nwa ha zụọ ka eyi tụrụ ha ọ ga-azụrụ nnọọ sụkwụ zụrụ nwa ọma ke ọ ga-emegide na explanation ike agwụ ya ụtọ na ọgwụ ya mụrụ ya nwa mba nnọọ ya mara na o jikere bịa ya ejikerekwa na ejikere idi because mmadụ ya chọdọ mmadụ esolekwe ka ya mere lekwe ka e kwuru Sunday that week ahụ ọ bịara ya amaghị ebe o tiri isi ọ pụọ n'ọkọtị ya nụga mgbe o jiri lọta n'ọwa ebe 6 o rutekwa another week ọ pụọ hakwa Sunday ya nụga mgbe o jiri lọta n'ọwụ ebe mgbede
ya chọrọ ihe eji o wole nwa agbọbịa kpọ onwe ya nwanne nwoke abọda ọjọọ ya si ya nwanne nwaanyị anọ forget mgbe ụfọdụ Sunday ahụ sef ọ na-anọ na the other side so nwanne nwoke ewu di ya anaghị notice na nwanne ya nwaanyị nọ n'ụlọ ya anaghị anụ ya from 6 o'clock Sunday till 6 o'clock mgbede ya gbara onwe ya nkịtị ọ ya ka 2 weeks ọ nọrọ n'ụlọ ya ọ kpọọ ya si na ya chọrọ ka ya na ya abụọ dozie na enwere ihe kpatara nụ ya eji chọọ ka ya na ya abụọ dozie na enwere kọl ya nwetara n'abalị na o metụrụ ya na ya nọ na-ewere ya iwe na ọ ya nwanwu the reason mgbe ya pụtara ya lechara WAEC ya ji fresh brain ya so onye jos lee WAEC ya na iji lee JAMB ọ ga suggest ara nwanne ya nwoke ụkwanụ di ya ile JAMB na-esi kpatara na eji legidezie JAMB ya na-enweta JAMB ya nọ na-ewere ya iwe mana enwere classmate ya na ya abụọ pụrụ lee WAEC na the girl lere JAMB ya that same year kilia pepe na the girl bara o lere JAMB immediately ha pụtara nwetakwa admission na ya ka akpere na phone bụ na-agwa ya na ahụrụ ozu ya na Marywood onye ma onye gburu ya na ndị court chara some parts na ndị ritualist asọ ndị court asọ ndị ga na ndị gbe na ya aghọtaghị ha akọga mana akọcha ya ugbo buru that lady ga lie ya bịa mewe imagine na ọ bụrụ na this lady enwetaghị admission na ọ gara dị ndụ taa na ọ bụrụ na enwere onye mebiri ya admission ya for that year dịka ya onwe emebiri ya with suggestion ya na ya gara na that lady gara dị ndụ but because ihe a mere and ije ahụ asị enyi mmadụ ije ahụ gbotowere ozu ya na Marywood na o nwere ike ya na ya abụọ na ego ije ahụ na ọwa ozu abụọ ka a na-ịhụ as two friends na ugbu a ka ya ghọtara ihe Chineke jiri eme na ndụ ya na ya chọrọ ka ya na ya abụọ dozie na ihe ọbụla wo mkparị na ụdị ọbụla na biko na ya gbaghara ya ihe ọbụla ya mere ihe ọbụla ya ihe ya mere ya gbaghara ya elegote oshi ditelu okwu ahụ o metụ ya kama ya ga-asị ya gbagharala ya ebili ga gụrụ ya because ya onye udo ya like peace ya ebilie ga gụrụ the girl si ya na ya don't worry na ka ahụ na ọ gala na ihe ọwụ na nwanne na nwanne di ya na nwanne ya ya emejiwe okwu gosi ya na ya gbagharala from ala obi ya ọ ya ka o ruru the next day ya somebody akpọ ya si ya wetara ya bịa wetara ya gbaghe shop ya pụghị shop that day ọ kpọọ ya si ya bịa gbaghe shop ka ya were shoe enyekwele ya balance ya were oso gwa ya si na ihe a customer ya gwa ya si ka ya gba oso ga nye customer ya ahịa ọkwa yere ụgwọ narakwana ya balance si oke nsogbu anọ nwanyị mba nọ ya gawa mgbe ya na-alọtala nwa ya kugezi ume otu nwa anụ ntara ya gara eme adopt kugezi ume otu na-enwe ihe mere nwatakịrị esugile nwatakịrị were akala anya na m ga-ahụcha ụgbọ mark azụ nwatakịrị gwụrụ agwụ gboo ha kwa ya wuru okpere isi n'ala gwụrụ gịnị ama ya lọta nwatakịrị nọzi na the week nwa 1 year and nwatakịrị burucha wound ebe niile isi ya akpapụtacha n'isi ọ ihu ya na-achacha red ya jụọ eso gịnị mere nwa ya na-ebe kpekekekekekeke ọ gwawa ya sị na ya eshi n'elu agbadaga ụkwa mechara ya dagide nwatakịrị ya na ya bụ shi na staircase roolu tuo n'ala ya asịsị ka ya ebilite ọ bịazie bịa blọkụkwa onwe ya were iwe ahụ kụọ ya ihe nga ya na-eme ka eshekegezie ya o werezi isi ekpo n'ala o were ka eme ya sị wo ya kwuo n'obi ya sị wo so ihe nwa jiri bịa rịọ ya wo ka ya megheara ya ahụ ka o nwee ike nnapụ ya nwa ọma na-enye obi aṅụrị ya elege nwa n'okpere gawa ụlọ ọgwụ nwa ya mba nnọọ na ọbụghị obere ihe na nwa ya lara na nta na mhụwo ndo ọ kụrụ nwa ya kụọ ya ka ọ hapụ ịrụ ndụ ya kpọrọ nwa ya na-agba erigwe ngwe n'ụlọ ọgwụ di ya ajụkwana ihe so nwa na-ele ote o mere ọ gwawa ya so ọ hụrụ nwa agbọbịa na-alụbeghị di na-amụbe nwa tọnụ etu nanị nga ya ga mgbe niile ya na kọstọma every time ọ mapụga nwa laloga ewe ngwe ihe yowo ngwa naira shishi na-enwe ihe o reteghị ya ahụ ga ya elekiri ya kpọ ya nkịtị taka echi trit gide nwa ya onwere onwe o ruo another day na ya chọrọ ịga zụrụ ihe yiwe nwa anụ ntara efe bere ya yirile ka yiwe nwa ya efe ya kpe apụga nwanne di ya saa n'ọkpe ya apụga ya sị no na ọ dịnụ mma na ọ trọst ya so obere accident a mere that day ka o ji ọ trọst ya so na mmụọ ya na-agwa ya na ọ hapụrụ ya nwa ya na ya ga-eme ya ihe ọjọọ na ntị why na ntị this na ntị ya sị no ọwụhụ maka ya na ya ga-eshi
ebe ya na-aga na ihe nwere doctor's appointment na doctor treat gị nwa sị kpọta ya today for check up ya sị ọ ihe mere ya sị yes ya kpụrụ nwa anụ ntara pụwa ya bịa kwuo n'ime onwe sị taa na ya nyere enough reason enough excuse before ya la ugbu na tuo ka ya kwuru tuo ka ya mere ga kọwara nne dị onye ihu na onye azụ ehuru ọkụ ya edeze onwe ya eze before la ugbo silekwe ka ya emega na ekwe ga-emetụ nwa ya ka this and that and ya werela excuse kpụrụ ya pụọ na enweghị excuse ọzọ ya ga-enye next time ya lower because ya dị technical inclined ya lụọ gaa ebe a na-ere gadget gaga chata ya spy cameras bịa tijuo mana bedroom nwa ya tijuo ya ebe na-enwe onye ga-ama na spy camera nọ dị connect ya na phone ya oruo Saturday ya n'ihi na ya mara ya ga-aga ahịa Saturday and ihe o mere dadị ọ gakwa eme ya ọzọ ọ ga-asị ede nwere ya nwa ahụ ya were kamera ahụ tijuo everywhere mgbe ọ sị ka ya ga-eke isi ya tijuo ya tenwejuo ya nga na-enwe onye ga-ahụ dị ya ụlọ ya na-eklin the girl amanụ ha eklin ụlọ na ọ ya wa na-eklin na ọ naanị onye klin gị ụlọ ga-ahụ ya ma ọ bụ na onye ahụ na-eme deep cleaning ya were kamera ya dezujuo connect ya na phone ya so that enwe ihe megene ya na-ele ihe megene ụlọ ya na-ele na phone ya onye ka o ruru Saturday ọ sị ya ntị n'ahịa ọ ga-agakwa ahịa Saturday ya si yes na onye na ya soro ya sị mba na ha gawa ugbu a na ọ ga-egbu oge ọ sị oke ngwa ka ya nọrọ wit nwa ya sị no problem ya gawa mana ahịa Saturday ahụ ya mekiri sure na ofe abụọ nọ na friji ọgọdụ na ya agaghị ahịa na nri nọ n'ụlọ ahịa Saturday ahụ not just formalities ya nọ nga move ya enweghị ahịa ya gawara enweghị otu ebe ya gawara ya gaa na shop enyi ya nwaanyị gaa na ịga na-elezi werezi anya bawazie na fon ya hụ ihe nwanne die na nwa ya nwaanyị ga-eme ihe ọ ga-eme ozugbo ọ gbachiri gate hụ na ya apụọla ọ gbachie gate isi o zoro na door nwa ya guzoro na door ọ aka ka ọ kwara nwa ya kwabaga ya inside shelite nwa anụ ntara nwa 1 year and 2 months shelite nwa anụ ntara ya akọ ya mabulie ya asị ya n'oche ya gba ya slide down ya makpuwe tụkpugharịa ya were aka suwe n'azụ ya doro initial attach ya ekere ya edo efe ya akụ ya nọrọ nga shi n'oche mmaliri ihe okwe ya dị n'ihi na ya ihe a niile ahụ ga ya rekọd gị ya ejide ọda fon na-erekọd ya erekọd everything na-evidio ahụ ya eme zoom chi ihu ya obi ekweghị otu obi si ị ga-anọ nga ị na-erekọd egbuo nwa ahụ akụga nwa ya vandalizere nwa ya o gburu ya enweghị ahụ iso nwata ka akị ya nọrọ nga na nwapụ pịam ga-akụ aka na gate ọ bịa nyụọ anya sị who is that ya sị na ọ ya sị na ọgazin ya gwa ya na ya echefuru ihe ọ sị oke nwa ya na-etikwanụ n'ime ụlọ nga na-eti akpụ kekekekeke ogughe gate ya jụọ sị gịnị megezikwere ya kwa ya nọkwa apụ ma na-ebe ọ sị na ọnọdụ ka nwa ahụ na-esokwa ije na ozugbo ahụ ọ pụrụ since ahụ o ji pụọ na ihe anọwa egogo ya na o begide na ọ na-ebe akwa too much ya erute hụ atachi ekere nwa ya otu attachment botoro n'ala asị gịnị asị ya na ya na-atara ya paaki isi ọfụma ọ na-anwa anụ ofu ebe na ọhịa mere ofu atachi ahụ ji dapụ ya sị really ya sị yes na ihe okwuru ugbo ihe mere na ya sị ya na ihe mere na ya sị ya ekuru nwa ya baiga na room gushi ụzọ bege na ọ na ebe a na-anụ akwa ya bege ya ebegidere akwa akwa anyị ebere ka o mere uncomfortable ọ pụtasị asantị lekwe ihe o begekwara n'akwa na anyways ya gwara ya sị ka ya gwa ya na ya ga-ala echi ya sị nsogbu anọ o ruo the next day ọgbọ nwanne nwoke na ya abụọ ha ahịhịa ya eburu akpa ya laa enwekwara ya ejikwere ihe datin ya sevuru o mere nwa ya ejighị ya na ya ejikwere hụ ya die ya were denwere onwe ya mara ya ga-eyuzi ya mana the time abịabe ya gba nkịtị ka ya mara because ọ laga ya mana ọ na-ala ụlọ ọhụrụ lala ugbo ọ ga-asịrị lekwe ka ya mere lekwe ka ya na-eme ọ ga-etu ihe ọ ga-ekwu na ya ga-eji ya baki onwe ya ọpụ mgbe okwu a ga-ada ọ mahụ na eji such record ebe ọ na-eme obere nwa eme ihe assault ebe ọ na-eme nwa obere nwa eyi ya 2 months ebe ọ na-eme ya assault na-akụ nwatakịrị ọ kụrụ ya ka ya na ya abụọ owe ọnụ na ihe wrestling ring ka ahụ eburuga nwanyị mba nọ nza 2 weeks later or thereabout di ya agwawe na ya chọrọ iri white rice and fresh vegetable sauce ihe a wofu mkpụrụ ihe na-enweghị n'ụlọ a
ya sị na ngwa nke ya rush ya ga zụta bịa mee ya. Di ya sị oke. Di ya nụrụ nga agwa ya na ya biko na ya jishi ike gbaruo na shade ya na shop ka di ya na ya gbaruo ebe a na nrụ ya rụrụ n'abalị ya like ya na ya nọ na nrụ shop ya na-agba ọkụ na ọ gagodo ebe a legharịa anya na line ha ahụ ya wee shi Sunday enwe onye pụtara na ya gagodo na line ha ahụ lee anya ma nwere ihe ọ dịkwa normal na ya gbapụ oso biko na ya ga na ahịa were ego ebe ahụ gbaa moto ga ya so oke. Nwa ya nwaanyị higo ụra comfortably na rumu ya gawa n'ihe di ediri werekwe fonu ya saa di ama ya bọdaghị bịa lewedo fonu na enweghị ya di ya wụhụ a violent person na ọ wee eziokwu agbara n'ụjọ mana ọ na-emepụli mmadụ ọbara ọwụhụ onye ọ na-akọ ihe na enwe mgbe ya elewere anya na enwere ka di ya ga-eme ya chịrị ya were n'ụhịa aka eshibeghị ike ya mahụ moto anya ya chịrị n'ego o nyere esi ewere gbara moto tii na akpa muvu gawa. Ọ ya ka ya nọ na moto ịga na shop di ya chọrọ ịga ele ihe ahụ ọ si ele kpoo ya na fon na enweghị anything dị wrong na shop ha niile dị oke before ya gawazi ahịa na ya nọzi na moto ya nọ n'azụ moto si ya otu obi si elegodo fon mepegodo fon ya emepe fon ya nwanyị mba nnọọ mgbe fon ya mepere na ya nwee irute ebe moto ga-akwụsị ya enwe ike gaa ebe shade di ya rituo ya elebedo screen anya ya rituo kwụọ moto ụgwọ gazie ebe dị shed because anwụ achawa n'ihu kamera ya gazie ebe dị shed lewezie ihe a lekwezi shed dị lekwezi nga eguzoro n'okpuru shop nwere shed ya hụzie kamera ya ọfụma screen ya apụzie from darkness ya hụzie ya ọfụma ya wụ ebe di ya molest ga nwa 1 year and 3 months nga ka di ya nọ were ihe o ji wuru nwoke gbasha nwa ya ụkwụ na-apụ ya n'ihu ihe ya tọtọrị nwa ya na-apụ ya n'ihu sotori nwa ya ya mee ya tụkpugharịa eme ya akọ nwa ahụ bega akwa ya na-akọ ya akọ eme ya agbado ya aka n'olu eme ya fling ya were ikpere bido n'ala gbagilite ukwu ya elu werekwa ihe na oji anyụ mmamịrị na-eme that's na-atry have his way enwe ihe nọ practice gị ya emecha wee tụkpugharịa nwa ya gbado ya aka na akpịrị were detin nwa ga nwa ya n'ọnụ na-afụ ya n'ọnụ gbadoshicha ya aka n'ike na-akọ ihe o mere nwa ya enweghị any human being nwere obi mmadụ mbụbara na mmiri na-agba n'ahụ ga-ahụ datin na agaghị asịkpa ege datin mana ka ya were mma magbuwe ihe o mere nwa a year and 3 months. Ote ka ọkụga ya nọrọ nga tie ebe otu obi si ya kpoo ya na fon ya si ya kpekwana igbo na ọ ga-ama na kamera nọ there no ka ya jishi ike gbara lawa before enwe ya ma penetrate la ka ọ chọga ihe ụzọ o ji aga ya ma ihe ọ kọgagodo nwa ya ma ya gbado ya aka na akpịrị eme ya akọ eme ya fling eme ya tụkpugharị eme ya hekpu eme ya weta front eme ya were ihe nwa ya n'ọnụ eme ya akọ na ihe akala anya ọ magagodo nwa ya ka ewegide ya iwe eme ya edoru nwa vụrụ nwa nọ tụkwasị onwe were nwa ya na-abrush onwe na ihe o ji wuru nwoke. Ọ ya ka ya fetụrụ the next moto gwa ya chọrọ chata the man asị ebe ka ọ na-gị agwa ya ekwuo price ya kwedo ha ọnụ ya nwa ya gasị ọgba onye nwe moto ahụ ọkụ na ya ga-egere mmanụ n'ọkụ the man sị ha igodo aka mistake gbawazie ọsọ ya erute na ngwa ngwa ozugbo ya kọrọ aka na gate piam anya ya nọkwa na kamera ya mapụta ewepụta ego driver nye esi ya ngwa ya the man ya kwụọ the driver ụgwọ ọla ya kwa aka na gate kwagwugwu anya ya nọkwa na kamera ya hụ mgbe ọ kwọchiri pọsọ gba ntị ya kwụshikwuo ya ike ya na-elekwa ya na kamera nga ahụ ọ nụrụ nga mapụta malite yirizie efe nwa ya yige nwa ya yirizie efe ka ya nụrụ o yiziri nika were polo yigide werezie biskit nọ n'elu friji mepe shee bido emewa nwa ya obiọma rịrịawa ya aka n'isi were biskit nye hichacha ya ihu hichacha na-atụrụ anyị ya adjust things to normal before ya bịa mepee gate ihe anyị niile ihe o mechara ọ bịa mepee gate ya gara bata ọjọọ esi azụtazi ya gwa ya si taa Sunday na-enwe ndị mepere na and anyways na shop ha na-enwe ihe mega ebe ahụ na-elekwere ihe ihu nwa ji dị like this obegakwa ya sọ ọma onye ọwụ na ọ na-like isu ije ozugbo ahụ ọ pụwara ya ebewekwa na kemgbe ihe arụgawa egogo ya nụrụ nga kpụrụ nwa anụ ntara nwatakịrị na-ebe nwa ya na-ebe ya kpụrụ gasị ka ya kwụsata ya mmiri hit dị na o betela aka akwa kpụrụ nwa ya baa na bathroom ka ya ga-ele ma enwena no penetration ruo ebe ahụ ihe ahụ bruises ebe ahụ zachara aza
o wunduru ebete enweghị penetration ọgwọba ese lady ihe ọ na-eji ala ka ịsa nwa ahụ ozugbo ọ latara ugbu a pụrụ ọ gara nwatakịrị ịsa ya na ọ hapụga nwatakịrị oyi dị too much ya gwa na ha nwere hita na ọwụ mmiri oyi ka ya na-asa ya o nweghị ihe ọzọ ga-eji ekwu ọ na-agazi n'ihu the bathroom na-agafe ya gụrụ dị ụzọ gochie gbachie cheki ihe ya chọrọ cheki hụ na nwatakịrị enweghị penetration mana nwa ahụ nwere wundu ya pụta ya ga-enwe ya dịgodo happy na enweghị penetration and ya ma ihe sevụtara ya elegedi esi chai ọwaka ya gwa di ya si na akwa nwa a bere ka akụrụ ya ihe na ọ chọghị ịgwa ya nke wee eziokwu di ya si na elekwenechi ya bidoro ịkọ ya ọhụbụna nga ya kpụrụ mmadụ ihe mbụ ya gwa di ya sọ gwa ya eziokwu ihe mere nwa na akwa di ya nakwa anyị difend onwe ya si anyway mgbe ọ dị redi ịgwa ihe mere nwa ya akwa ka ha kọntinu na ya na-alụgachi ya banye n'ime ụlọ paakị akpa ya di ya si nọkwa ihe mmadụ na-ahụ na ọ bụrụ na ya gwa ya ihe meghe nwa ya kwa ka ọ ga-eji ala na ya krọs ọdọ ya na ya krọs ya lụghachitakwara ebe ọzọ na ya krọs hala dọn ugbo na ya ga-akpọ nwanne ya nwoke na ha prepe ihe ya kwuru n'isi ya ka ya bịa nara na after all na ịmaneji 2 women na ọ raghị ahụ na ya ji ya alụọla ka dị fatile na ọ bịa iwu ifu na ya mere ya ihe ọma ga nyere ya aka tiri aka na signature zụta nwa bịara aka azaga aha ya na ọ bịa file na ọ dịghị enough o mezie ebebi nanị ịbịa mee explain ihe mere nwa ya akwa na ọ krọs ọdọ ahụ na marriage na ọgwụla ya si di ya na ya anaghị okwu ya nụrụ nga buo ngwongwe krọs ọdọ di ya nụrụ nga mmiri fon kpọọ nwanne nwoke si na ya ga-ediga ụmụnne next week ya gafekwala na ya mara ihe ya kwụrụ n'isi nwanne ya nwaanyị na o return on the marriage na ọ dịla over na-ele ote nwunye eshie lọta nwatakịrị ọwụ ya nyekwere ya aka onye nyere aha ya his name nụrụ stand by her ọ ga zụta nwa ebe na ọmụnọ ya zụtara nwa ka ọ bịakwara bịa tikwe ịbịa mee explain ihe mere nwa ya akwa ihe nwatakịrị ji na nwa ya bere akwa bụ ihe nwanne ya nwaanyị ji buru akpa na marriage na ọgwụla nwanne ya nwoke sịkwa ihe mmadụ na-ahụ na o chere ka ya kpoo nwanne ya nwaanyị nwanne ya nwoke akpọọ ya na fon ya kpewa ya sị kpee nwanne nwoke ya sị ya na ya gwa ya ihe mere na ya eji buru akpa ya na di ya ga na police station now mana ya achọba ịga into details na ya nwa on top of the game na ya return ihe ọ kwụrụ n'isi ya na broda ya sị na ọ na ojighị the money ka ya sendere the money na ụmụnne ya bịa next week ya na ya return that thing na ya jụkwala ese ya jụkwala question na ya return nọkwa ma ya ya wụhụ mmanya ike na-agbawa mbele ya na-enye nsogbu mana ụta ya si ya return na return before ya buo ngwongwo ya walk out of that marriage na o rutere n'ụlọ na ya return na-enweghị ihe nitin a ga-eme about it na ọ bịagodo si elu achụtara ya ga alụghachi na o return that thing nwanne ya nwoke si ya dị sure ya si ya yiri ụmụaka ọsị ngwa nsogbu anọ ejite oji wiki ahụ agbachite di ya kpọghị ya ụmụnne di ya nwekwana onye kpọrọ ya mana dadezi abejezi bịa nara ihe isi ya ma nne di ya dade jikewe na amụ ihe ọ fụrụ n'isi ya onwe ya kpọkwana nwa ya ahụ ya nọ present n'ihi na ya mara ha niile ga-abịa ha abịakwana enweghị onye rịọrọ na enwe onye ji ụsọ gịnị na-ese nye nne di ya mere wo a na-ekwu na nwata nwaanyị amụghị nwa ya nọkwa n'elu chaka elewe anya n'ihu so biko na nwa ha ejiri oji so bịa nata ihe a kwụrụ n'isi nwa ha nwaanyị n'ọhịa ha bịara so ya egbule ha oge biko ka ha melawa ma nwanne di ya ke nta anọ ha niile onye ọbụla na dị very happy awụọ mmanya nwanne nwoke ewere the money akaụntụ asị o zuru eze nye ha na egbubie marriage wụọ mmanya ka ha abajo moto laa egbubie marriage n'ihi na ọ naanị traditionally ka ha lụrụ ha emeghụ church wedding ka ha ji eme court marriage agbuwa ya ụta eshiri mee ka eshiri gbuwa ya that day ya ha bịara nara ihe ha laa chi enwe n'ụkọtị ya kpọọ die na phone si ya na that duplex ahụ ọ nọ n'ime ya nwetara information na nwunye kenta na emuvuole in yes no soja go soja come na ọ before ga-anọbu na rented house na ọ bịala na ha na-eme na aka akwadogo ebute ji ngwongwo na ọ bụ ebe a ka ya na ụmụ ya na nwunye ehiri ya si nsogbu anọ na ihe kwere kpọ ya wụ na o ree ụlọ ahụ ka ego o retere ya ụzọ abụọ nye ya otu ụzọ were otu ụzọ di ya so na egbe eluigwe na-enweghị amụma magbunyekwa ya anya na thunder na-enweghị lightning gbagbukwe ya na arụ ụlọ ya arụ eji obi dikerụ young ego ya sweat ya because of gịnị because of o nyere ya 550,000 na ọ nwaanyị na support die na gịnị 550,000 na this type of house na isi ọ dịkwa ya mma ya si die na asị ya balance ya ego ya na ihe a chọrọ ịgwa ya wụ na ego ya godo na ọ 1 naira na ọ nọ na that house and ya agaghị agba aka apụ
na ya ree ụlọ di ya jụọ eso ya nwa chụpụrụ na ọkwa ya buru akpa ya la na in fact ihe ya na-agwa di ya sef na onweghị isi ya gwa di ya si before na ya megebu ya na ọ ga-ere ụlọ ahụ nye half were half mana ihe ya chọrọ ịgwa ya na o rezie that house nyecha ya ego niile in fact na onye ọbụla ọ kpọtara na onye nwa ga-ekwu price and a ga-ere ụlọ ahụ ya were the money na ọ gaga make provision ebe ya na nwunye na ụmụ ya ga-anọ di ya sị na ọ dị ka isi adị ya mma ya so oke na nsogbu anọ ya nọrọ nga forward ọra die vidio ahụ na ya rekọtụtara o mere nwa ya na ya abụọ nwa ha nwa kwesịrị ịwụ nwa ya by right nwa ga-eme adopt nwa zaga aha ya molest nwa 1 year and 3 months o mere abuse nwa nke ya not only na nwatakịrị wụ minor nwa ọhụrụ ọ na-akụ ya ihe ka mgbe dimkpa na-awakpo dimkpa akalanya ọkụkọ ọtfling nwatakịrị oshekete ihe o mere nwa ya enweghị onye hụrụ datin na agaghị asị this man rụrụ m ịgba ọkụ ewere that video forward ọrịa si ya na ya lee ihe mere na ya eji buru akpa ya pụọ n'ebe ọ lụọla nwaanyị atụmatụ ya na nwunye amụgwụ na nwa before ọ bịa gwa ya na anaghị eme ihe isi nwunye na o prepare onwe build onwe na ofu nwa nwaanyị kwanụ o duru ga-eme adopt ka ọ na-atry na o lee ihe o mege nwa at the age of a year 3 months ọ gịnị ga-awa ọnọdụ nwa before nwa eruo 5 years nkata nwa kwesịrị ịwọrọ nna na ya anaghị arịọ ya arịọ ree ụlọ ahụ nye ya ego mana ha ga-meet in court with this video na nkwa ya na-ekwe ewu na ọ ga-aga prison yet na ya ga-ekele mụtakwa ụlọ ahụ na ọka ha eji gị ọkpaghachi ya si ya na ya ga-ene voice note ya hụkwara na ihe o sendere ya na onye hụrụ na that video ya gwa ya sị na ọ hapụgo onye hụrụ that video ma ihe a gwara ya ọ gwa ya sị ya nwe etunwenụ ba ya gwa ya sị na ọwụghị taa ka a na-eshi eme na ọ ga-agwa ụmụnne niile na etughị onye ọbụla nye aka tunweba ya na ọwụ na ka ya kpoo ha gwa ha na ya chọrọ ire ụlọ ahụ nọ di ya nọ n'ime na onye ọbụla tunweba ya ka ya ere that house were ego enyi na ha gwakwa nwa ha nwoke ya gaga chọrọ ụlọ ebe ya na ụmụ ya ga-anọ di ya si biko na ya emekwala ihe ka ọ si oke na ole mgbe o menwere ihe consider wa ya gbanyụọ fonu mmiri fonu kpoo nne di ya gwa ya si biko na ya kpọrọ nwa ya nwoke na ya ma ọ dịkwa serious na ụlọ ahụ ọrụ na city that duplex na ha biko tie anya n'ala chọọ baya ka ya ere ụlọ ahụ were ego na ya chọrọ ire that house were ego na onye ọbụla tie aka na ịchọta baya na onye chọta baya na ya ga-compensate onye ahụ ya ga-enye ya agent fee nne ji eso na ọ na-anụkwa arụrụ ala ụlọ ele ka ụlọ nwa ya ụlọ ọrụ ka ọ na ya gwa ya sị agwachakwala na okpokwa nwa ya jụọ ya ma na-ere ma wa na-ere ya kpoke diọkpara kwe kpoke adakwe gwe ke ntakịrị kwa ha niile gwazie ke ntakịrị si na enwere ihe a ga-esendịrị ya ugbo ene na ya anụ pịam na ya ga-emeki sure na ọ gara prison na ohi na prison na ya ga-emeki sure na ya tụrụ ya prison ka ha sa na okwu loda na enwere ihe a ga-esendịrị ya forward ọrịa ihe o mere nwa ya otu o si akọga obere nwa ihe the assault o mere on a minor okpo ya sa anti dịkwa ivulu anti hụrụ ihe dị otu iwesikwara n'ime iwe ihe na ọwa kọrọ ekwensu na ya gbaghara ya si na aka ha agaala na otu nweba ya na nwa mba nnọọ mza ya mana hote nne die na nwa ya shiri ko ha shekpa nne die kpọwa ya na biko ka abịa lụgharịa ha kwa ya again na sị kama kpọlatara ya nwa ha na ka ya eji aka ya zụọ na enwe ihe dị egwege enwere ihe nwa ya nwoke egwege na ọ ihe nwere na ihe o diri na ọ dị too much asị nwaanyị ibe ya na ya erela ụlọ aha na kpọlatara ya nwa ahụ ka ya eji aka ya zụọ na nwa ahụ na ọnwa emere adopt na aha nwa ya na ya amakwanụghị ya na-amachara ya ma na nwa ya wuola ekwensu kpamgburu na ya ahụhụ nwa ya na ọ ga-akpọ ụdị gị ike ọjọọ ka ahụ ebe nwa ọhụrụ na-anụkwa na enweghị nwaanyị ga-ahụ na nwere nwoke wakpoga nwata nwaanyị ma ofozikwa nwa ọhụrụ na ya gbagharawa onye akpọ ya werezie the video sendịara nwanne nwoke ka etoro ka na-refọndụrụ ha ego akwụrụ n'isi ka ahụ si na ya emechana ihe niile enwere ike ime n'elu ụwa na ọ na ya hụrụ vidio na that day ha niile bịara nga bụ iwe ihe na ya na-eji polisi mee ha arrest nwanne nwoke bewe ya gwa nwanne nwoke so okwu lota na elekwe the latest thing ya gwara ha nwanne nwoke so okwu gwara agwọ na ọ gwaghị ya na nwaanyị mba na ọ bụ ebe a na ugbu a na otu a ka ụmụnne di ya ma ndị umere ma ndị ka ya na ha na-adị na mma ha kpoo ya si erela ụlọ na ekwensu jọsọchi ịgba mgba rada na ya na di ya ga-aga agba ndụ na ha ga-eme onwe ha ihe ọjọọ na ha ga-emegide ibe ha this and that ya gwa sị nwunye ya na-adọra gị into covenant na ihe onwe onye na-enweghị
ihe niile nwere payback na compensation ya na ihe niile o mere ya na onye mere ya mụnwa nwata lụkwogo enwe ya na di ya na ọ wee father of 2 sons na ya nwa emehụ motherhood experience na all thanks to di ya na ụlọ a na ọ ga-ere na ya chịrị ire ụlọ a na ọ ga-aga chọọ make a provision ebe ya na nwunye na ụmụ ya ga-anọ na nwanyị mba nọ na ọwa ebe okwu na ugbu ana ha emechaa na di gị ka ọ lụrụ ọhụrụ kpoo ya na fon na ya ga-edivorce di ya wụsawara ya the 2 boys ya mụrụ di ya mana o rele ụlọ ahụ ka ya nwa move on instead na m jụdelu ụlọ na ọwụrụ gị ihe a niile wetaga ha a suggestion na ọwụrụ gị ole ihe ị ga-eme ụmụnne m ọhịa ọsọ mbịabịa gbotowara ọnụ akụgide akụkọ ke m bara ya kwuo ya sị nwanyị mba na ide m sị nne m anọ m ya atakoro m ihe anọ m ba ekwencha m anọ m ihe ụkwụ toro m n'ala nne m atakoro m nga na ụkwụ toro m n'ala ntị m ghere oghe ya gaa n'ihu koro na-aga mgbe ife na okwu ya okwu abata ha bujara hen tile bute koba ihe na ugbe m nkogoro ọnụ nga ugbe koturucha ya la gba ọsọ m jụọ ọnụ na ọwụrụ gị hụrụ onwe gị n'ọnọdụ a ọ gịnị ka ị ga-eme ụmụnne m ote oshisu mgbotowere ọnụ ka oshisu mgbotowere ọnụ na nwa mba nnọọ na mwepụga emotions gbotowere ụmụnne okwu a ụmụnne m ọsụ njụ unu na ụlọ a ya ghara aka na a ga-ererịrị ya ga-eji dị mone na enweghị deze ihe a na-arịọzi ya na o a convince gị nwe onye mesogo ya n'ike ihe arịọgazi ya ọrịrịọ ka ya hapụga ụlọ a na ọ swet ya na di ya emechana ke ntakịrị ahụ lụrụ si ya ga-edivorce di ya wụsawara ya ụmụ abụọ ka emuvuo on ya lụghachi na ya na-alụghachi ma hapụga ụlọ nwanyị mba nnọọ mza efe ile na ama ihe ke ntakịrị nsọ hapụga ụlọ kwa hapụga ya ka ụmụ ya abụọ ahụ ọ mụtara di ya ka a hapụrụ ha dị ụlọ na onye ọbụla gbara egwu ọ gbara ma enye kọrọ dị egwu na m jụ unu na ọ bụrụ na ole ihe ị ga-eme ụmụnne m enwe nnọọ ihe unu ga-agwa ya na comment section ọ ga-ebiri ebiri di ya ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu